Ndị be anyị, so ọ na everybody si return home to their hometowns this festive period and returning back to the ways of the ancestors, ịgọ mmụọ as well. Ọ one tradition sị ka m chetara unu, which is very important, which is ije ṅụrụ ala n'ikwu nne gị. Ghọtago? So otu esi eme that tradition bụ ịla ndị a na your maternal home, ị just na-aṅụ ala. Ghọta? Ị na-ịṅụ ala, ịṅụ ala, ịṅụ ala, ịṅụ ala, female ala obviously, not male ala, banye ịṅụ ala. So onye any ụmụ ọkpụ n'ikwu nne gị, any ogwugwu ikwu nne gị a ịfụ, ọ ya ama na ebi ịṅụ ala, so ọ lapụ gị ịṅụ ala. Just ala ahụ ka ị eje nwụrụ. So ọ fiance ka m bịa gwa unu, agwanugo m gị ife na-abụrụ correct thing, only update I dey bring for you. So yeah, gwafa na Pablo gwara gị.